Hello. Yes, right on. We are waiting for you. How are you? Good day, Biafra in the house. You're welcome. Okay, I greet everyone with you. From the program you are doing. Okay, can you hear me? Loud and clear. We can hear you. Everybody is listening to you, man. Okay. Um, from the program you just analyzed now, and with the one that died, thank God I'm alive. I didn't die. There was something. Okay, there was something Obasanjo said when they said that he is dead. It's like this thing is echoing back to me. Really? Okay, Yeah. you have to go out and come back. Okay. Check out and come back. Hello. Hello. You're welcome. Yeah. Okay. Like this thing you are analyzing about Biafra Unite. Yes. Like you said, people didn't get what I said, and I'm alive to debunk this. And before I debunk it, I'm releasing a course. I am standing on this planet. I am standing on the soil, Ajan. Ọ bụrụ na mụnwa ma ife ruo pikcha anụ wee wepụtare ma afụkwa n'ihe ọma na ndụ ma ife anụ wee wepụtare ha amadịdị m onye ọ bụ and onye ọbụla wepụtare ife a maybe feel ya na anyị nọ na propaganda. Exactly. Onye na ọbụla na-echela ife a wee wepụta iwepụtaghị platfọm nke gị wee mee ya. Chineke aja a na anyị gbakwasịrị ụkwụ jụọ gị ajụjụ. Ọ bụrụ na mụnwa amarọ ife ruo ife anụnwa then unu wee wepụta ada dị ọra mma iwepụta si n'ọmụnwa aja a na anyị gbakwasịrị ụkwụ ya jụọ gị ajụjụ. Anyị agafego the stage of scandal. Yeah. Anyị agafego the stage of propaganda. Exactly. Enwere ife eji egwu egwu. Nke anụnwa gafezeli. Program gị ada. And oge Biafra Unite, remember, maka na mgbe iwepụta program a wee na-eme ya ese na ọmụma ada I never and I will never ever aga m eme ife dị otu a because I am not daft. Ama m the implication and anwụkwa m ihe ọzọ ana nzọdelu ụkwụ ọ bụ na mma ihe ruo ihe a ma afụkwa n'ihe ọma mana onye ọbụla na-ele ife a ọmadịli ya mma. Ọ bụ nwoke melie ọ bụ nwaanyị melie ọmandịli ya mma unless ịmakwala otu isi wee mee ya i wee confess otu isi mee ya ọ ga-akala gị mma. So Ada, remember this Biafra Unite n'ife mkwulu regards isi na Maazị Simon Ekpa na onye gị instruction and initially if you na platform gị maka your fans ị na-ekwu okwu kwuo otu o si wee mee and adị m happiness na mụ na gị na-anọ hours ọnụnọ mụ na gị na-anọ hours akpa nkata ọkwa nkata nwanne na nwanne mkpọọ gị na-adụ gị na-eji gị nsị gị rapụ. Enwere ife ikwu nyelu m obi aṅụrị and ya na ndị fans gị that mụnwa na-agọlụ gị ọfọ ana m agọlụ gị ọfọ ọjọọ ife m na-agọlụ gị ọfọ ọma mana ife nwa na-agwa gị na-asị gị ada biko gaa kwụkwana n'ajọ ife ọjọọ. M kpọrọ gị sị gị ada na DOS na infiltrate go your platform na ihe niile nọ ebe a nwere ike ọ bụ ọzị ndị nọ ya ebe m nọ wee dịka ntabili omeji gị bụ ịsị na m nyere gị ultimatum na m nyere gị ultimatum. I never gave you ultimatum. Ọ gịnwa bụ onye si anyị sobe Ngozi Orabaeze and while unu si na Finland wee nata abịakwa nwee misunderstanding from there gị sị m that na ịmalụ Ngozi Orabaeze na ịmalụ ya very well as maybe a friend and inner person
And I said enye suspension. I called you inside and said open enye suspension, name just suspension, not the mad. I never advise you wrongly. Chineke na binigwe. And I will not discuss any other thing outside Ifa. Then so ebe ife ngwa gị bụ oge si na Ngozi Orabueze no Orabu Fulani no nka no amolia we mee nka, you went too further nya ịbara nya even familiar and everything. So ebe no we mejọ gị mkpọ gị sị gị Ada biko wepụ Ngozi ezinụlọ ya ụmụaka ya, wepụ Ngozi n'ime ọbụ Fulani na anyị nọ n'anya mmiri na-eji Maazị Nnamdi Kanu anọ n'ime Ejide Simon Ekpa anọ n'ime Ikasi Finland and ọgụnwa bụ onye kwadolu Ngozi Orabueze kwudie we declare this USB. Si ya biko nwee ndidi ka Maazị wee bata. Ọbụnagodo ori enulu n'onu analụ n'onu, ọbụnagodo ori na Ngozi na ife ọ na-eme eziri ezi, na ọbụnagodo ori na ọ na-emejọ ya n'itigo Ngozi Orabueze adịka mkpu na ikpugi ya n'ọnụ too much, rapụziala ịbụ ụmụ Biafra ka anyị wele anya anyị chọpụtazia nke bụ nke. Ada ọ bụ na ihe ekwu ezi ife ngwala gị bụ na ọ bụrụ na really na Ngozi Orabueze na-etinye Biafra na ife mmelụ arụ ma ọ na-etinye anyị n'ife dị njọ, nsị gị Ada naba na Chineke ala Biafra ga-agbara Biafra ọtọrọ. Mana otu anyị si na-eme ya n'afọ ị na-akpọ ya TERIS that na ọ dịghọ mma na ị na-akpọ ya otu a n'obodo ndị ọzọ na-anọ na anyị ka bụ a new nation and n'afọ a bụ afọ akpọla anyị kpatara Nnamdi Kanu ka ji wee nọ n'afọ a bụ ife aka na-akpa ya na-achọ ka a ga-esi wee wepụ ya and na ọ bụrụ na enwe ka esi jide Ngozi na ọ ga-enye anyị ezigbote nsogbu. Ọ ya bụ okwu ngwala gị isi m that you don't care na ejidie ka ejidie ọ na ọ bụghị ihe ọ bụ. Mgbe si gị na mụ nwa ya nọ n'ebe eziokwu na-adịrọ because na ọ bụrụ na m ma eziokwu anaghị m eso ya na ọ ga-ebu m aka, ọ ga-eme m ajọ ife and oge ekwute ihe kwuru bụ that na Ngozi no madam Adamakwa na even on your platform enwere okwu ikwuru and I like it. This na for almost how many months you did not see me, you did not hear my voice, and your followers said it. People gather say I will respect you, I won't even say anything. The biko hapụ this struggle na ịnọ na nsogbu ebe a ka ịnọ wee sị na Ngozi no my madam ka ọ bụ ịkpọla anyị tam wages onwe ife na-ekpọ onye na a na-achọ ka ashọ nọ gị. Ihe ọzọ m na-amụrụ gị bụ Ada mmakwa ka esi rekọdụ nkwe gị ihe m na-achọ n'ụwa ya dị nara m mma ma ọ bụ na ọ bụrụ ya Chineke jụkwa gị ajụjụ. Esi na mụnwa hackere your phone, mmakwara anything about the hacking of your phone, mmakwara anything. Also na this program anụ nke a meta ahụ yes, and I am swearing. How many? You need to. In answer is too much. How many times can I have for watch not once? No, on the program only. Also, according to group, we are that na mama record na mama hack it. I'm just clearing my because I'm still alive. Oh yeah, and ekwu maka propaganda. Mmadụ ikwu okwu asị ikwugide mmadụ. Only before that, no, pharmacist Diana. Also, no more. And this one, they will unite. So that's why I am clearing the air. You understand? Oh, you come and say it out. Honestly, I don't think in all the necessary go clear issue of why you such a code. The reason I'm debunk all this thing about that now. The program I am here on this platform, can somebody else with a picture may attach in here? That's where I have issue. Upon like now, the person just to post it on his own. I may not even comment anything there. In our problem. But bringing a conversation that we had here on this program between you, me, and the reference of this. I don't. Whoever that attach it, I don't know anything. Come on,
otu o si wee mee ife attach ama mma ka ya mana ada dị ọra mma na fans ya bolu m ebubo asị m aja na jụbazie ajụjụ. I don't know anything about it. You see? Did you get me? I don't know anything about it. And I never sent you my picture. Ọ bụrụ na ndị bad na ndị ezo ihu m ezo, I won't leave my WhatsApp profile picture. That's where you screen. So now let's send the picture as of what? While I talk with you every day. Okay. So also, not the picture, not the picture, Mark, not the picture, your aunt. Oh, that is when you went to go up here and I say, keep that as like in cable propaganda. This is me. I'm still alive, which is never. And the woman that called and don't worry of favor and I pray it will find itself, that I am on na DC, that na since in you were poor, mangozo arabeze, no onye lumego. That's why na-ekwu against you. May God judge all these things. So is that what you people are doing? And you feel other people are doing that? So, Ada Chineke Melebele, on your platform, the people that said they were looking for me and my voice, I was praying for you. I never prayed against you. That you came here with your fans and even Obieze, I never insulted you. Even Borogebo Mazi Obieze. You brought this Ogenkere information out. As you brought this information, and is it the right thing? It is you that can talk to Ada. That this thing we are doing, we cannot be Basastiana Omai. I never insulted you. Go and watch those programs. That's about yeah. I think we are okay with it now. So, Biafra, it is very clear that the person that brought out the picture, nobody knows the person. So, like with this program we are doing now, so one can may cut it tomorrow and put any picture that he or she wants. So, maybe many Biafrans are waiting to see the picture of a Biafra Unite. So it's somehow trending. And if why is actually good, she claimed that she loved Ikuna, but she's sharing such message using her platform. That's to tell you who she is. And like I said, it could be that she's the one. Because in the IT, at least no matter where the source is, you understand? Not maybe saying something out of him. If you name a program, at least before a program in what I name you check before. People other like Biafra Unite. Remember what you did to Biafra Unite. Biafra Unite told you what did Biafra Unite told you? Or say go and your sin no more. I don't want this one. So this thing should not be like something. And everything. Has she replied you? Her picture women. So please, I am not scared. I am not hiding. If you can bring it out, please. No problem. Thank you so much. Thank you.